ọkwa ime onye a ife na-agụ onye a adụrụ n'afịa ọkwa Mathias ife na-agụ ya adụghọ n'afịa ama m ife na-agụ onye a kama nọ amụsị na ọ dụghọrie mma o wee kpodo isi n'ala bụta mụnwa wezugo m ife na-agụ ya moto ya ọ na-eji aka anyala eji ife ka o ruo olu kịta bikos na ọ bịara ebe ụmụ akwụkwọ na-eme ife a invite ya ọ bịaluo chọọ draiva bie ọ ikekwa ọwụrụ nyanya moto ahụ bịa olu oge ọ ejiritu olitu oje na ọ na-azụ ibue na ka una gowe onye mepe n'isi dọ ọgwefere ya a na-emeri ihe ndị pastọs otu ka ya sị na amụhụ na nwere ndị ọ na-agụ onye n'anya moto nya chọba n'alụ ka ọ wụrụ na na-ebie na ka una anyị mụkwụna ngwunwe moto ịghọtago but we know what it entails to hire the service of a driver ịghọtago ọnwụ na ịchọbụ drive were aka nyanwe onwe ịchọ drive dị hire driver n'anya gị ịghọtago anyị mụ ife na-agụ ihe mepe n'isi dọ nọ mmadụ ya bịa mepere ụdọ emerie ndị pastọ the other day anyị fụrụ ebe o lituru na Honda EOD end of discussion asarị ya ma ọgọdọ n'ana o were aga anyị mụ ife na-agụ ya nọ na onye a nwere mgbe onye a ya eruo ụnụ ya sị na m gwara ụnụ agwa ama m ụdị ugwu na ụdị prestiji na-agụ ya fe na-agụ ya ewu ebe ya wụọ na-apụta etu ọwụ total shutdown olitu ha na moto etu a mkpọtụ emegherie dọ escort ọkwa afụrụ m ebe o jere ụbọchị eni kpọrọ polisi kere ebe o jedoro ife ụbọchị a ọ dụkọ na Lagos ka ọ dị ebe kpọrọ polisi mfụ ndị polisi bụ egbe ka ha nọ na nkọ ịghọtago anyị mụ ife na-agụ ya kama na ọkwa ịmụ ịkpọ draiva na ịkpọ escort na ịnya convoy ọha ego eji akọpụrụ gwongworo ka eji anya ịghọtago ọha ego eji akọpụrụ ndị gwongworo ka eji anya ịghọtago a na-etoru wee mewe ọkanga maka na ọ kọbọ na sisi ndị pastọ narị eme ọ na-afụ ya iche na that lifestyle ada agụ ya ịmụrụ nọ na ọfụ ife merie zam ife njụrụ onye je magara n'azụ arrestrate ndị mmadụ kwufe na nkọ moto nya dadi go kedu ife mma kpe kedu alfa and omega ekwuo action emegherie edo rituo awụrịzie nya ọ na-akpa nkata ntụ Peter Obi na ndị odogwu si akpa nkata wit mmadụ na ọwụla emeghelu ha dọka rituo ife na-agụ onye adọ n'afịa ọ dị ka ọwụ ndị ofu onye omenala bụ ụzọ eziokwu bụrụ Prado na ife abịa ihe ka o mewe ọkanga ka ifu ka esi eme ọkanga then for ụmụ akwụkwọ ụmụ eze mmụọ nya young or upcoming ụmụ eze mmụọ upcoming ndị dibịa anya nzu because afọ m ife nwata akwụkwọ nwere sense nọ na high institution ị na invite Mathias as a guest ka ọ bịa kụzie gono ka ife ọ bịara ịkụzi omenala Igbo ka ọ bịara ịkụziri unu o nwere ife ọma na omenala Igbo o nwere a single thing ọma na omenala Igbo ndị niile anyị ma na-etu baba a confirm golo anyị na Mathias ada akụzi omenala Igbo. Mathias is simply an antichrist preaching against Christianity, preaching against Christ. He is never a preacher of omenala. He is never a teacher of omenala because you can't teach what you don't know. Yes. So una na-emezi cultural day invite ya ka ọ bịa ebe a akọbala ụnụ na Jizọs mere nke a na Jizọs jikwa wee mee nke a Bible jikwa wee mee nke a ndị ahụ invite ya ndị ahụ ụnụ hapụrụ affairs of that particular ife ahụ na-eme ndị upcoming eze mmụọ ndị upcoming nwa dibịa anya nzu ndị upcoming ndị ọgwọ nsi na ndị alụ na-ekwe eme. They decided to use that opportunity to show themselves. All no na sort of those people out abomifuru nebe. Those people are supposed to leave position now on a hand on there because as ụmụ in this generation they are nya ifele fa na emem ishokwa bia ba bia ka ọnụ
ịkọcha ọnụ ekwuchiere m ụzọ tie m ife ọ ife ka ihe eti m ọnụ uwe ife ya akọ ebe akọwa ọnụ kọcha ọnụ onwe ife ọ na-eme nna ahụ onwe nke ị na-agba ịchọkwa ebe agwaba anyị go na Mathias aha go na Mathias anọ na klaasị ama na mụ na ya nọ na klaasị ama na mụ na ya ahụ ama na mụ na ya ahụ level mana ama na ọ bụrụ nyanwa ka m na-ekpe ekpere ka ndụ ka ada m ekpe ekpere ka ndụ ka nwaanyị mmeji na-eche anya n'ụwa na-ekpe ekpere ka ndụ ka Mathias asị onye Igbo iwu o wee wuru n'ihi na-ekpe ekpere your role model ewewu Mathias ịnalụ n'iyi suppose iwu onye Igbo mana a na-ekwu ya aghọta ụmụ akwụkwọ a few element a ndị ọchọnga n'oke ndị ụgbọ nsi invite ya ka ọ bịa na school kedu ife ọ bịara ịkọrọ ụnụ o nwere onye amaghị agụ kọmọnọji ka ọ nọ na invite ka ọ bịa kọrọ ụnụ maka culture ọ bụ ebe a kịta ọnọba kọwa ọfụsịrị ma ọkọwa ka moto felu break. Anyway, that is not the aim of making this video. The aim of making this video can na point ụnụ ka ụnụ fụ na ife na-agụ ibe ihe na-agụ ya it's just na nyanwa adụbụ privilege ọdụbụ privilege o nwere ebe ya build know your capacity impact ya more na people's life. You what I go role model to people who a father of many. Even if na ekpata nwe ego that kind of lifestyle, people will take you and place you automatically in that lifestyle. You what I so ọ ka ngwa na ife na-agụ ibe na-agụ if I away protestant and worship in the past ọ bụrụ ife a na-emeri and he's enjoying it, planting branches all over na-eche mgbe o grow shallow ka o wee mana we are still waiting. I na-echere we'll be reminding him over time what he stands for and how o si eme contrary to what he represents. Onye mepere n'isi dọ anyị emepere ya dọ automatically onye na-anya onwe na moto ọ chọwa nwobere oge kịta ọ chọọ official driver ya dị ana m anọ anyị nwe ife na-agụ nwoke mana ejighị ọnụ eti ya asụ n'ofe ịghọtago ngwa ka m pụọ ka ndị bịara ịkọ ọnụ wee bata fire on kọba na ọnụ ịkọcha ọnụ ya etimi ife ị gaghị etimi ife daalụ.